Ndị amakwa Ozubulu na kansụl ime obodo ekwusigo nọrọ na nso nso a merube otu nwa ha nwaanyị mere ọfụma bụ Dr. Ugochi Nwizu bụ onye tutere obodo ahụ abụbụ ugo site n'imebe nke ọma na mmụta ya. Ya bụ mmemme bụ nke ejiri ịtụ mma wee malite na St. Michael Catholic Church amakwa ka a nọkwa na ya wee menye nnabata onye eze n'aha ya na obi igwe Ozubulu bụ igwe Fidelis Oruche. Onye nta akụkọ anyị bụ Emengini Osadebe gara wetara anyị akụkọ a wee kọ na ebe mmemme dọtara ndị nnukwu mmadụ sitere n'akụkụ niile nke ụwa. Gere ya bụ akụkọ ka o si gaa. Dọkịnta Nwaada Ugochi Nwizu nwa nke atọ nna ha bụ Chief Kenneth Nwizu gụrụ akwụkwọ na mahadum nke Nigeria dị na Nsụka ebe o tururu ugo dịka nwata akwụkwọ kachasị ibe ya mma wee nweta nzere mmụta karịrị 50 n'ọnụọgụ. Na mbụ n'okwuchukwu ya na jamasị dị asọ eji emerube ya bụ mmemme, onye bụ Episcopal Vicar Ozubulu Region nakwa Parish Priest St. Michael Catholic Church Ozubulu bụ Reverend Father Hyginus Ayolo, onye kwuru okwu gbasara mmemme ezinụlọ dị asọ, gwara ndị nne na nna otu Kraịst ka ha mụrụ akọ n'aka ezinụlọ dị asọ nke Jesu Kristi, bụ na n'agbanyeghị ọtụtụ ihe mkpagbu ha gabigasịrị ha ma dịkwa n'otu. We are celebrating her, but encourage other younger people. Kahama not possible. Makana sumubero na India na ajoho ebambo. They want it easy way, not go today. Ka ọ na-agwa ABS okwu mgbe a na-emezube mmemme nnabata ya bụ nwata nwaanyị, nna ya bụ Chief Kenneth Nwizu kwuru na ọ bụ site na ịlụsi ọrụ ike na ịgụsịkwa akwụkwọ ike ka nwa ya nwaanyị ji wee nwee ike wee zeta nzere niile a. Ọnọ nke na ọ ga-abụzi BGS ndụ ya from childhood ihe a na-akpọ na ebe mgbe oji nwayọ ọ dịghị nsogbu, ọ na-agụsị akwụkwọ ike, ọ na-eme ọfụma, ada ekwuru ya okwu, ada ekwufuru ya okwu ọbụla ma etu ọ na kịta even ife a na-eme na nwere etu o si afụ ya maka na ọ na-afụ ife ahụ dere ka ife ọbụla maka na okwu na oge ya pụtara na university first year second year na nye n'anya fụ na enwere ike ime ihe dị etu anya gụsị akwụkwọ ike maka ya cheki ma amala omee ya. Onye chịkọbara ya bụ nnabata nakwa igwe ọdịnala ndị Ozubulu bụ igwe Fidelis Oruche toro nnọọ oke amụmakwụkwọ nwatakịrị nwaanyị a bụ Dr. Ugochi, bụ nke mere na ndị Ozubulu chịkọrọ aka ọnụ wee sị ka ha merubere ya mmemme na ogige ya. N'aka nke ha, Onowu Ozubulu bụ Ichie Nobot Mbegbu na Honorable Sir Jude Mbegbu kwuru na ha bịara ka ha soro kene Chineke ma merubekwa mmemme ịlụsi ọrụ ike nakwa ọganiru nke ada ha nwaanyị, bụ nke ha kwuru na ọ ga-emekwa ka ndị ntorobịa ndị nke nọ n'ụlọ akwụkwọ nakwa ndị nke na-akara banye n'ụlọ akwụkwọ hụta na ịlụsi ọrụ ike na-akwụ ụgwọ. Ndị bịara ya bụ mmemme gwara ABS okwu gụnyere Oriakụ Joy Uche Mbegbu, Chief Austin Moka, Sabat Nwakile nakwa Honorable Aloysius Anigbogu toro nnọọ Nwaada Ugochi n'ihi na o mere ha bụrụ ndị mpi ha dị n'elu, ma gbakwunyekwa na ọtụtụ nzere ọ nwetara bụ nke ga-eme ka ọ gaa n'iru. Ya bụ isi afro kwaba okpu bụ Dr. Ugochi Nwizu kenere nnọọ Chineke nakwa ndị Ozubulu ka ha si wee cheta wee tụpụta atụmatụ imerubere ya mmemme nnabata, ma kọwaa na n'agbanyeghị ọtụtụ ihe chere ya aka mgba mgbe ọ ka na-agụ akwụkwọ, o kwukwara na ọ bụ site na ịdị uchu na ime ezi mkpebi mere ya ji wee bụrụ onye tururu ugo wee lọta, ma kwezie nkwa na ya ga-adịkwa n'iru na-eme ka obodo ya na ezinụlọ ya bụrụ ndị mpi ha ga-adị n'elu. Akwụkwọ onwe uru ọbara, so ọ bụrụ na ị ga-agụwa akwụkwọ Chukwu nye gị the blessings ị need ịgụ akwụkwọ, then ịnọdụ anyị gụọ ya gụrụ ya n'isi. Site na Ozubulu, okpuru ọchịchị ekwusigo Emengini Osadebe maka
maka akụkọ ụwa ABS.